Osote Gọvanọ Anambra Steeti Dr. Onyekachukwu Ibezim akpọkuona ndị ndu obodo na-eji okwu ha agba izu ka ha nyere aka sonyere Ọkammụta Chukwuma Soludo bụ Gọvanọ Anambra Steeti inweta ebumnobi nakwa ọtụtụ ihe ọ chọrọ n'ịhụ na anyị nwere ọnọdụ adịmọcha nakwa ezi ọnọdụ arụike na steeti a. Osote Gọvanọ mee ka amata nke n'oge o nwere ọgbakọ ya na ndị ndu ndị President General nakwa ndị ndu na kansụl ndị isi oche kansụl ime obodo bụ nke a dọtara na Anambra Steeti n'ụlọ ezumezu asatụ nke dị n'obi gọọmenti dị n'Ọka. Onye ọrụ anyị Emmanuel Okonkwo na ebe a ma butere anyị ozi a ka anyị sonyere Emmanuel. Aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim, onye bụ chairman nke otu kọmiti gọọmenti steeti a wepụtara ọhụụ akpọrọ Clean, Green and Sustainable Anambra ESCO Committee, kwupụtara na gọọmenti steeti a abagidego otu ahụ ịhụ na steeti a bụ ihe ga-adị ọcha n'oge na-adịghị anya, ebe o kwupụtara na ya bụ otu na-agbasi mbọ ike ịhụ na ya bụ amụma bụ nke emere ka ọ pụta ihe na steeti a n'oge na-adịghị anya. Dọkịta Ibezim kwaziri alịlị na ọtụtụ ndị Anambra na-ahapụzi ebe ekwesịrị na-ekposi afịfịa na-ekpochisizi ọwa mmiri dị iche iche ya nakwazi ebe ọzọ dị iche iche a na-ekwesị ikposa ahịhịa. Ọ gara n'iru kpọkwue ndị isi obodo dị iche iche a nwere na Anambra steeti ndị akpọrọ President General n'aha bekee ka ha bụ ndị ga na-ejikọ aka ọnụ ha na ndị isi ndị ntorobịa nakwazi ndị isi ụmụ nwaanyị nke obodo ha dị iche iche iji wee rụpụta ebumnobi gọọmenti n'obodo niile dị na steeti a. N'aka nke ya, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka gburugburu ebe obibi na steeti a bụ Maazị Felix Odimegwu nọrọ oge ọ na-ekwupụta na ahịa niile dị na steeti a ga-abụ nke a ga-agbachikọ n'ụbọchị Satọde na-abịanụ bụ ụbọchị mbụ n'ọnwa Eprel nke afọ a malite n'elekere 7 wee rue n'elekere 10 nke ụtụtụ, kwuru na gọọmenti Soludo ga-agbape ya bụ amụma ewepụtara ọhụụ akpọrọ Clean, Green and Sustainable Anambra State Project n'aha bekee, nke ebumnobi ya bụ idebe Anambra ọcha ma kpọkwue ndị Anambra na ndị niile eji okwu ha agba izu na obodo niile dị na steeti a ka ha bụ ndị ga-akwado ya bụ amụma ma tinye onwe ha na ya bụ ọrụ a ga-alụ na steeti a gbaa gburugburu n'ụbọchị Satọde ahụ. N'aka nke ya, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka okpuru kansụl ọchịchị dị iche iche nọ na steeti a nakwazi echichi bụ Maazị Tony Collins Nwabunwanne, onye rụtụrụ aka mkpa ọ dị na ndị Anambra ga-abụ ndị ga-abagide amụma ịdị ọcha n'ihi uru ya bụ akparamagwa bara, kpọkwue ndị isi kansụl niile nọ na steeti a nakwazi ndị PG niile nọ na steeti a ka ha bụ ndị ga-ezise ya bụ ozi gọọmenti n'obodo niile ha si wee bịa ya bụ ihe mmemme. N'okwu ya na ya bụ ihe mmemme, onye ji ọkwa prezidenti nke otu Anambra State Association of Town Unions bụ ọkaikpe Titus Akpaudo toro nnọọ gọọmenti Soludo maka nkwado ọ na-enye ndị otu ahụ ma kwue na ọ dị nnọọ ezigbo mkpa na alaka gọọmenti niile ga na-enye ndị otu PG niile nọ na steeti a nkwado otu o kwesị, ọkachasị n'ihe banyere imebe iwu ga na-achị obodo dị iche iche dị na steeti a, ebe o kwuziri na ya bụ otu Anambra State Association of Town Unions ga-aga n'ihu n'ịkwado ọchịchị Ọkammụta Chukwuma Soludo site n'obi gọọmenti dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.